Ọkụla elekere 4 nke mgbede. Igbo ndị ọma, ekele m unu. Abụ m Chikwadoeze Ikpeama. Gere isiokwu ndị anyị ji mere akụkọ. Goodluck Jonathan bụburu onye isi ala emeela ọṅara nye ọgbụgbọ a na-akpọ ya iso zọọ ọkwa nke onye isi ala 2023. Onye gọvanọ steeti Rivers Nyesom Wike aṅụọla iyi na ya enweghị ike isepụ ụkwụ n'ihi ndị esitere na nkwekọrịta otu pati ha họpụta maka ịzọ ọkwa onye isi ala. ANYỊ Kụbaki bụburu onye isi ala mba Kenya anwụọla n'afọ 90 ya. Rangnick bụ onye nlekọta otu egwu bọọlụ Manchester United ekwupụtala agbasighị ike nakwa mmetụta ha tupu egwuregwu EPL ebiri ọkụ. Sonye anyị n'akara odide anyị www.osisaradio.com. Ị nwekwara ike igere akụkọ a dịka ọ na-aga ugbu a n'ọgbọ nzirịta ozi ọlọrọ ọhụrụ Facebook na Osisa 96.1 FM ma ọ bụ YouTube Osisa 96.1 FM TV. Mgbagere akụkọ ndị a n'uju ya. Onye bụburu onye isi ala Goodluck Jonathan nọrọ taa zaghachi ọkpụkpọ a na-akpọ ya iso zọọ ọkwa onye isi ala afọ 2023. Jonathan kwuru na ọ dịghịrị ya mfe ikwupụta ma ya nwere ike iso zọọ ya bụ ọkwa onye isi ala afọ 2023. Nke a ka o kwuru mgbe ọ na-agwa ndị nkwado ya okwu bụ ndị chọrọ ya bịa n'Abuja taa. Ndị ọnụọgụgụ ha ruru 100 mmadụ na ụma gụnyere ụmụ nwanyị na otu ndị ntorobịa. Ndị bịarutere n'oge ọ fọdụrụ nkeji 10 ka elekere 9 nke ụtụtụ kụọ. Ha bere akwa arịrịsị ụbịam, agụụ, enweghị nchekwa na enweghị ọrụ bụzi sọ okwu akpụ n'ọnụ. Onye gọvanọ steeti Rivers Nyesom Wike efurula ntụtụ taa na ya enweghị ike isepụ ụkwụ n'ihi ndị esitere na nkwekọrịta otu pati ha họpụta maka ọkwa onye isi ala. Onye gọvanọ kwuru ọ gwụla naanị ma ọnwụ ogburu ya, naanị ọnwụ bụ ihe nwere ike ime ka ya tụhapụ ebumnuche ya na ịnụ ọkụ n'obi ya ịbụ onye isi ala Naịjirịa. Nke a ka o kwuru taa mgbe ndị nta akụkọ na-agba ya ajụjụ ọnụ na Port Harcourt. Ọ gara n'ihu kwuo na ya abụbụla onye isi gọọmenti ime obodo, nke bụ isi mbido, bụ ọkwa onye minista, ma ugbu a onye gọvanọ. Wee jụọ sị ole n'ime ndị ọzọ na-azọ ọkwa nwere na ụdị nghọta ọrụ a ya nwere na. Nke a bụ akụkọ si mba ofesi. Onye bụburu onye isi ala mba Kenya bụ ANYỊ Kibaki ka onye nọchitere anya ya kwupụtara taa na ọ nwụọla dịka ọ gbara afọ 90. Onye na-iwu maka nkwanye ùgwù nke ya bụ onye isi ala nwụrụ anwụ na mba Kenya gbaa gburugburu n'ụbọchị a ga-eli ya bụ Kibaki. Kibaki chịrị dịka onye isi ala mba Kenya nke atọ site n'afọ 2002 ruo afọ 2013. N'ihi ịbụ ezi mmadụ nke onye isi ala nwụrụ anwụ, agaghị echefu ya echefu na ngwa ngwa. Nke a ka onye nnọchite anya ya kwupụtara. Nke a bụ akụkọ maka egwuregwu. Onye nlekọta nchere oge nke otu egwu bọọlụ Manchester United bụ Ralph Rangnick ekwupụtala nlọghachi nke Cristiano Ronaldo na nkwado egwuregwu ụkwụ maka aka mgba otu egwu bọọlụ Arsenal chere ha n'ihu na Satọde. Ronaldo enwefughị ike iso n'egwu ụkwụ
mmeri ha na Liverpool n'ihi ọnwụ mberede nke nwa ya nwoke ntakịrị. Igbo ndị ọma gere anyị ntị, otu a ka ọha anyị n'ọnụ taa n'akụkọ n'olu ala anyị, n'aha onye mụ na ya so n'ọrụ depụtara akụkọ a n'asụsụ Bekee Chinwendụ Efegadị, ka mụ onwe m Chikwadoeze Ikpeama ji tụgharịa ma gụpụtara gị ya n'asụsụ Igbo. Asị m ụwa makwarụ unu mma o.